neriele n'ụwa ezinna kọla mbroda dewe neriele dewe neriele n'ụwa ezinna kọla ndede dewe neriele n'ụwa ezinna kọla mbroda ezinna kọla Praise God ni wọ́n choko n'eze. Olóògbé chief Ògidì Lakebi, Ògidì Nnem, Ògidì Lakebi, chief Ògidì Lapapọ̀, Ije Nyenye, Ije Kego, Ògidì Lakebi. Emefu Ventures Nigeria Limited. Emi Ventures Nigeria Limited. Neriele Ògidì Lakebi Ògidì Lakebi High Chief ka m na-akpọ n'egwu High Chief ka m na-etu High Chief ka m na-akpọ High Chief ka m na-etu High Chief ka m na-akpọ High Chief ka m na-akpọ n'egwu a olee obodo Praise Lampard nwanyị anwụ Praise Lampard nwanyị anwụ ndị nwere na-eriele Ejis Connection brọda ndị nwere na-eriele Dede mama juru eju but ezigbo mma kọrọ na-ejuru eju but ezigbo nne kọrọ iwe ezigbo nne ma mma bụrụla gị nwe ya ezigbo nne mara mkpa nwere ezigbo nne ma mma iwe lewe nwe ya ezigbo nne mara obi nwe ya o dike jigerele dike jigerele Dike jigerele Dike nwere neriele Samuel ọgụ ibe ezi nne gị Antonia ọgụ ibe Antonia ọgụ ibe nọọsụ Samuel ọgụ ibe Samuel wọ́n bí bẹ̀ nọ́ọ̀sù Samuel wọ́n bí bẹ̀ nọ́ọ̀sù Samuel wọ́n bí bẹ̀. Onye bọ̀ nọ́ọ̀sù Samuel wọ́n bí bẹ̀. Ejus kọ̀nẹ́ lẹ́bí. Broda ndị nwere nne riele n'ụwa Ezinna kpala broda. Ndị nwere nne riele n'ụwa Ezinna kpala ọmụọla. Nọ́ọ̀sù Samuel ọ̀gíbe Nọ́ọ̀sù Samuel wọ́n gíbe mmadụ eju ụbọchị ezigbo mma kọrọ ne Emili Iwezinne eze nwanyị Iwezinnele Emilile Iwezinne elebere mmachi Iwezinne mmachi Maazị na-achụgbubia n'ụlọ ebe kodike Maazị na-achị n'ụlọ ebe kodike na-emụ Iwezinne ndị nwere na-erie mama jiri eju ụbọchị ezigbo mma kọgbarịrị Ajagharị igwe nwere nne Ajagharị igwe nwekwara nne ịlụ nwaanyị lụrụ nwaanyị na-enwete nne
na-akọla uwe lewe negele ezi na-akọla bụ lewe negele n'ụwa ezi na-akọla mma lewe negele ezi na-akọla bụ lewe negele n'ụwa ezi na-akọla mma o lewe negele ezi na-akọla bụ ole tekute tekute bebi ole tekute tekute bebi tekute bebi nne m tekute bebi tekute bebi darora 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 Iroko, happy birthday, Iroko. This is your month. This month is your month. Happy birthday, this month. Happy birthday, is your month. Happy birthday, happy birthday, happy birthday, Iroko, happy birthday. Happy birthday, this month is your month. Happy birthday, more wine, happy birthday, more than 17. Happy birthday, yeah, come on, happy birthday, 17th of April. Happy birthday, yeah, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, my brother, happy birthday, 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 happy birthday. Oye Pabia, why you no police? Any police? Why you no police? And no police, many no police together. Keep on the wire. One in the yellow village. I don't want to do it. I'm going to go learn. I'm going to go learn. Olóyè amúgbàrìnà ya lẹ́gbọ́, wọ́n náà gbà ní ìmì yẹn wá àṣíríkẹ́, wọ́n náà ní ìmì yẹn wá di òbí mi yẹn, wá di olóyè amúrò ya lẹ́gbọ́. Mmanya kwa wa m chọrọ ịṅụ ndị mmadụ abụrụ asarị ya ṅụọ, ọ bụ ọwụ nkwuchi egwu m aṅụọ tupu m. Emiri anụrụ m si mmadụ nwụrụ akara n'olu anyị ga-akpakwa ya anyị ga-ajọ ọkwa ya ọmakụ egwu lekpo n'onye na-akụ egwu n'elu chifu Fabian ka m na-akpọ ga-adị polisiman nwoke ka nwanyị ma nwoke ọkara aka gị hụ nkọlị ya gwabara na mmadụ hụ mmadụ mmadụ hụ mmadụ mmadụ hụ mmadụ Fada na-adị Fabian onye amụma ịbụ ole onye amụma akọọla onye amụma akọọla chifu na ọ ga-adịrị gị mma ogidi na Kebbi ogidi na Kebbi nwoke ka nwaanyị mma ogidi na Kebbi na ogidi na kpọọ ogidi na Kebbi ọga-ịlawala ọlala ojú àbọ̀dé ní fún wọn yẹn ọjọ́ máa ń délé tó ògidì là Kebbi ajakẹ́lẹ́ ìgbé láìpẹ́ yẹn ní mọ́ adájọ́ àké overnight ní ẹ̀yọ́ra ní fresh president yóò bá dé dédé. Ọ̀rẹ́ òkàlẹ̀ dàbí ime alẹ́ ya ló wà nílẹ̀. Èkì ní
ebe ga like ngo no wo mu e we ni e ajagari be so mo wa ajagari awuru mo ye gele akwu ke ga babara uru aka ye no isi ke la we ya e ba so ru gbe ni me no kuro ndo na wada me na jail wa jail mo o guys what are small ye kibo bra na wada o ru me no kuro me no na ndakre me na mu nya mu me na ajagari igwe o ya na akọ aje nwe kwuga me ni akwu aje bu na moto anyị na agbagharị anyị egwudekwe nwa gọwara anyị gara anyị eji brek ma awụ anyị gọwara m gara m eji brek awụ degi alala anyị agawakwa nna nga anyị na-eji iyi aje kpọfie nwa akpọfie m ya ntị m akọrọ ya anyị nọ na Disemba ke ewuru m aje ke ewuru m nke m bidozie ọrụ na ihe ile ndị a m gara achara ana nga m na-eri ọrụ n'elu ụwa febi agbajie degi alala abọ kesị mmanya ọkọ mmanya degi alala abọ ọ dị imecha mmiri ga-ahụkwa onye ga-alụ m iricha mmiri ga-ahụkwa onye ga-eri m ọrụ degi ala bịa ka ara m ịgbakara m obi ịma ihe ọ gbakwara m n'ikpeazụ azụ otu ị ga-eri ihe m na-ewe otu ndị ọzọ dị rie ndị owere ka ị kara ịhụ echefuola m onwe m echefuola m si nwere uche ya mkpụwa ego ego echefụwa ogugu ya mkpụgharị a ma mfọwụ ntụmo ya wụnye ihe na-eji apa mụzie ike ka inwe ike chefu uche uche jaja echighị eche echigbu gbagirigidi ike ndị bịara agwa m ka awa sị m ga-akpọkwara ha ara m ka ha ka ọ kụọrọ ha egwu o nwere ndị sọ ọkụ nwa ama na m ga-akpọkwara ha ara m ka ọ kụọ egwu ọda eche m sị asọ ọ ga-ekwe mee na a ga-eme ya ọtọ ọkụ nwa ama afta m si na steji pụọ na me ya welcome ya bada na mara na ma modela ihe mere gịnị ihe megharị ahụ n'obi so awụ number 1 awụ number 2 awụ number 3 ọkụ nwa ma ọ bịara awụ number 1 awụ number 2 awụ number 3 ọkụ nwa ma ọ bịara na ụlọ ọkụ nwa ma bịara ụlọ ọkụ nwa ma ọ bịara na ụlọ ọkụ nwa ma bịara oche ụlọ ọkụ nwa ma bịara odogwu onye awụ onye eze gee ntị onye na injinia kwụ ndị a ndị oriri onye awụ gọọmenti haus ọwụla injinia bịa ndụbisi nwoke bịa injinia ndụbisi nwoke mmadụ ndị ahụ jebi
ya chika dibia mmadụ gwa mmadụ ndị ahụ mmadụ ndọba tigbo onye nwere maghị chukwu dị n'ego onye nwere amakwara m akụgbo onye nwere maghị chukwu dị n'ego onye nwere chika dibia chukwu ka dibia chika dibia ego nwayọ otu chika dibia gawara mmadụ ndị ahụ mmadụ chukwu bụ enyi ma ihe ya chukwu bụ enyi mmadụ gwa mmadụ ndị ahụ mmadụ dede ma na-emere ibe ọzọ ka aja emekwara teti igbo onye nwere ma ihe chukwu dị lee onye nwere awakwara m akụgbo onye nwere ma ihe chukwu dị lee onye nwere ọ ga-adịrị gị mma mmadụ bụkwana mmadụ mmadụ ụkwana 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 mmadụ mana mmadụ ọgwa mmadụ mana mmadụ mana mmadụ mana mmadụ mana mmadụ mana mmadụ awakwara m aka ugbo onye nwere ma ya chukwu dị nye onye nwere injinia eku ezigbo injinia my man Ozi Nation mmadụ ndị ahụ mmadụ awakwara m akụgbo onye nwere ma ihe chukwu dị nye onye nwere Ozi Nation mmadụ ụgwana mmadụ Prince ịgwa mmadụ izuwa ịgwa mmadụ Prince ịgwa mmadụ ndị ahụ mmadụ awakwara m akụgbo onye nwere ma ihe chukwu dị nye ya onye nwere onye ọkada ahụkwa mmadụ onye ọkada ewukwa mmadụ passengers ewukwa mmadụ polisi ewukwana mmadụ ndị amị ewukwana mmadụ onye ọkara bụ onye mmoto anyị niile ewucha mmadụ onye ọkada ewukwa mmadụ passengers ewukwa mmadụ polisi ewukwana mmadụ ndị amị ewukwa mmadụ osule
One is sorry, no shaking. I'm not happy for play. Yes, she mount power. I will not tell you. Yeah, my way was the issue. Come on, that's it. You know what you have a share of all them more. I don't look over. I am Michelle Abaya. I never heard. I will talk about it. I will make the body one. Yeah, come. Look at that. Here now, one. Start to see the evil over. Get away. Never. Amuronya nego, olonya amuronya na money. Amuronya nego, support. Amuronya nego, olonya amuronya nego. Oga adere la yemma. Amuronya nego. This Sunday now, I go here last Sunday. Sunday go 26. I got a strap to that day. On next Sunday, this Sunday now, Sunday 26, Star Cruise Shuttle, Star Cruise Sport, and the Star Cruise Suit. I got another day. And on next, on one of the first week of next month, I know here. Namuku Chipsa. Namuku. Thank you. Okalubu. Amoyena money. Leboni oyi money 2026. Oyi money. Vitus. Maaze. Vitus oyena. Sunday with 26. Start to extract that day. Ade amama. You have to get shape issue. You are. They say I want to share the number. That day, I didn't make sure that day. Or the next Sunday, I can make sure. I can have room behind me. If I can make sure that Star Cool Suit, get here home. Star Cool Suit, Jinga, Gawaba. La. African Fort to research. You know na ọkpụlụmụ ọyịba anyị ga-akụ egwu na Sunday KO 26 Star Cruise Kutu ga-adị. The next Sunday anyị akpọpe. Ṣé ọ̀hún lọ́dẹ̀ rí ìyọ́n lè rí náà lábá ń pọ́n làbá? Wọ́n lé ọ̀wá, wọ́n lé èlò. Ìgbà tí ọ̀yà ọ̀gá wù next 2 weeks, ayé di ogun. Ajára nígbò wọ́n dẹ̀ olúurú yẹ wọ́n dẹ̀ njàngàlà njàngà. Wáyọ̀ nnem na nwere wáyọ̀ tí ní ẹ̀. N'eti ní ọ ga-abara gị uru. Visi odo. Osibirila, nekwe ndị nkwa. Nínú wa wọ egwu ndị nkwa bịara. Ọrụ na-esekwu otu oke mbụ. Amụrụ onye na-ego, amụrụ onye na moni. Mmadụ ndị mmadụ ihe. Emekwara chọọchị bụ onye iwe. Ma anyị echi dị nye onye iwe. Amụrụ onye na-ego. Yóò machine, ele é para machine. Onye ahụ nwa afọ akịrịka nweke. Nwanne ahụ ilele kumba. Mama Mbulo.
ọ mpa m onye nwụrụ na ikwu nne m si nne m nwụọ na gị werekwa ego gị lawa ọnwa were na-egbu nne m ya gawa Bayelsa tekwe lele ugwu ebele abelele onye Amadioha nwoke ntakịrị chai nwoke ntakịrị ọga ọ ga-adịrị unu mma taa a na-ekele nwaanyị na-eje were aka nwoke ekele ọ ga-adịrị unu mma pọtọ nọ nga okọbere anyị nọrọkwana